Hey, America. Asị ka m bịa kene gị. Odogwuru ụmụchu. Ka nka na-eme. Anọkwa m ya. Anọ m ya ka eke ime. Ọ dị mma. O tekwa. Udo otego my brother. Mụ na ndị otu m so. Welcome. Efro ka ishe kwado chika kwado mụ kwado akwado. Kwado kwe. Kwado na akwado mara na pink anyị na art. Ala tufim. Asị ka je kere ndị niile kụziri m ọja. Ndị niile kụziri m ọja na onye kọwara ebe o si amara ya ọfụma. So na weta okpukpere ji na mmụọ. Yeah. What the surprise. What the surprise? What the surprise? I'm very, very surprised. That's your man. Mgbe ka nsi ụmụ uchu bịa chinine na mmụọ. Yes. Hello, private school. Then. Yeah, so m nọrọ n'ori echere ịpụta. Gbuo ọja. Ndị mmadụ kwụsị mmụọ na ikiriwe gị gboo kwụsị wee tụwe gị ego na-akụ aka. Mgbe aha mara amụta emetụbeghị m ọja aka ka nọ private school. M na-ekiri ebe m na-ekiri mmụọ chụọ ọsọ amara chụọ ọsọ ma o jiri pịa ihe ọpịa wee mburu apịa na ahụ so ya ka apịa gosizi na nje ekiri ma a na-ajụzi ebe ka ije achịgbuzi ibe asịra a na-asị ọmụnwa agwụna n'ụmụchi ji wee ụmụchi jeghachira so ọ ya wụ adventure. Etu a ka esi jirizi ọja kịta na-akpagharịzi different parts of the country and the world. I can just see congratulations. Very easy. No, kuziri. Melo. There were a Kalian of Macam support to Kogi. Hey! Pouco, hey, man. Thank you. Dalo. So, welcome. Hey, Mako, now my camera got him. Mandi be mo we pata ni kelewe ni. Ewo. Tekwa kuka ye mo. O me gbapu. O me banaga. Yeah. Very fine. So, good afternoon. Taking everyone nice to take it them. So, yeah. Can I? Get it, okay. How about I get Thank you. It's a woman. Okay. Thank you, my son.
Chikwuego. Ozuone. Thank you, sir. Onye nwaanyị gọzie gị. Ịmakwa na echeta ndị otu anyị mgbe na-adị mgbe anyị na gị na-abụ na anyị na gị na-abụ arụka. Arụ ịkpọrọ anyị je ọka. Ịkpọrọ anyị je ọka 3 times. Ebe ijebere gị saa ifuru ma mmụnwụ ma everything were bịawa. So emecha ha dị ka anyị na gị na-abụ misiri road. Anyị gbara nkịta ọ bụ ihe anyị ma ndị n'onwe anyị ka na-ele anya mana ana m asị Chineke nke pụrụ ime ihe niile onye dị ndụ ebighị ebi onwe ihe dị ka mmadụ icheta ọkụkọsa ya na-echewe onye hụrụ ọdụ n'udu mmiri so onwe ihe dị ka mmadụ icheta ihe mmadụ mere ya ebe i chetara na ọmụ kụziere na-eso na ndị kụziere gị ọja o wee baa gị aka a sị na ị ga-egbuka nka isi wepụta mmụọ kụziere gị na ebe anyị na-ekwu na-asụ chetara ka ọ ga-eme gị ọdachi ekwena ya papa isi apaja ebe na ịsa aka chi na dị aba ya ọnụ ihe kọma na o ji aka na ndụ nke mmụọ ga-eche gị n'ụzọ nke nche mmadụ ga-eche gị ọja na ịbarị na asụrụ anyị na-egbukwenye anyị na-egbukwenye buru ebe obodo dị iche iche buru gakwuo etu a na-egbu ọja eburu na ma ọja bata ugwu Hausa buru ọja baa mba baa Kano so all those things nkwari ka eji ere nwa na-asị na gị ọ na ogige egbugide nke gị bakwa obodo oyibo soro ibe gị legharịba anya maka mmadụ nwe m ejere Ghana DCA na-acha egwu agwụ na ejere mmewe nga my brother mere wedding na Ghana ya tiri m akwụkwọ m tụrụ gbogote Ghana ya gbuo ọja na Ghana so nna asị Chineke biko ya chekwaba gị okporo ụzọ ga na-erubere gị isi na ezinụlọ gị na-asị ebe isi wepụta wee nye m asọ jide onye mmadụ ka ọ ga-eri akọ na ya ka ọ kwụghachi gị mmaji kwuru mmaji na ahụ ekekere ụwa na ndị ala thank you nna onye ndụrụ gị dọrọ ndị mgbe ha na ị na-akale ọbago gị aka n'ọkụ mme gbachiri idebe obere ọkụ zọrịta ị na-azọrịta ọkụ mme mbọsị eke ndị ọbụla ya ga-azụ eke ndị mmụọ ọkụ mmele ujuala nsọ udo ya gaba ọja adịlị a sị na ị ga-egbuka nka ọkụ mere nwoketegete ngwa ọbago gị aka ka anyị mee nke ọja ngọbụta ọja gị otu a ka ọ dị ike thank you mmanya ị ga-aṅụ ọja ọbụrụ ga-aṅụle mmanya mgbe m dere amụ ọja wụ mbịa m na-abịa nnọta village m na-ajụ kedu ihe ọja na-ekwu ka ọja si ekwu okwu ka esi eji ekene mmadụ ihe mee ọwụrụ ihe ike mee kedu ụdị ihe ọja ya ekwu ọwụrụ ihe ọṅụ mee kedu ụdị ihe ọja ya ekwu ike mee ọja ga-agwa gị na ebelebe egbuo na ya akabekwa ala n'aka ekpe agakwa ya n'azụ na ebelebe egburu ofu ihe a na-ekwukwe na mbọ ebe ihe ike mere ka a na-ekwukwa ma ihe ọma mee bikọs ọkwa aka ekpe agakwa ya nwa aka ekpe aga na-azụ bụ nke ndị ori mana ebelebe egburu na ife afụbeghị mme ka nwee mmadụ nwere ike goo moto na-abata surprising mpaghị hụ ya ọkpọ ọzọ ebelebe egbugoro na nwa nwoke gokwe moto nata so that is a thing. So ofu ebelebe aha nwee ike ịkọwa na oke ihe mee ọwụrụ ajọ ihe ọkọkwa na oke ihe ma ọwụrụ ezigbo ihe igbo mmiri emi igbo mmiri emi ọzọ iji azụkwa na ya ọzọ like ịchọkwa esi ya na gị gwa m like ihe ọma mere mmadụ kedu ihe o nwere ike ikwu
Oh, quite that ebelebe abukwuru. Na ebelebe abukwuru ebe mo. Yeah. But my greatest surprise is that my son bụ moto wee nata. Okay, what I go? You got to go. Either way, either your friend or your brother. They form a Chineke man. So that is the thing. Yeah. Awurukwa ihe dịka ike na mmadụ akpọ ya nwoke tegete. Ịkpọ ya nwoke tegete si ya na ohu ogere etie n'eze. Yeah. Ma ọ na ohu ogere etie n'ego. Yeah. No latest now. Si ya na o metere buru. So ụmụ ihe niile abụ ihe ga na practice. That's the comic side. That's the comic side. Yes. Ebe ihe ịkpa ọchị. N'ịkpa ọchị, yes. Akọghị ime obi ahụ. Nwere ike ikwu ha ya ozugbo si ya ohu ogere etie n'eze. Ohu ogere etie ikwe n'ego. Ka m gburu gị na. Onye a na-anụ ya wee nwee ike nne ya maka ọjeji ekwu okwu etoro mmadụ n'ibe si akpa nkata onwe ihe ga na-eme ebe a na maka mụ a na-anụ ọja na-ada ogbugbu onwe ihe ga na-eme ebe a na mkpọ ma ị nọ na mmụọ sị gị na anya n'ala anya n'ala anya n'ala anya n'ala chigata n'aka nri ole nwere ike olegharị anya ya hụrụ ebe ọ na-achọ ịdagbu onunu dị ya maka ọ fụrụ ụzọ ọ gwara onwe gị ji ọja bụ onye na-afụ ihe niile maka na-afụ ma nke dị na mmụọ. So ọ ihe ọja bụ ihe niile anyị mago. So ameketazi ihe dịka ahọ ise gara aga ọtụtụ ụmụazị na-etolitezi na mmụọ jide dịka ebe a na-akwa ozu nwere ike fụ ndị ji ọja mmadụ 10 etinye ọja ya n'ọnụ a na-asị egbuo ya tiru o wepụkwa ọja ya n'ọnụ wee sị gị chief nye m ego. ọmaghị ihe a na-ekwu ihe ọ nidiri saụndụ aka o nidiri ka o were tụọ ya saụndụ aka ka ọ ya ejikwa chief wee sị ya dị ego. Ọ kwadoro mara like o were ebe anyị jere yesterday na mbara oyibo ebe a na-eme mmụọ anyị dị ndị ọja na-atọ mana ndị ọja na-atọ ahụ prọfeshọnal onye aka ọkwa ndị aka ọkwa na-abụ Nwebileme Nwebileme and Ashakponu mba onye aka ọkwakwa onye nke oge Uchiedu ọnwa onye anyị nọ the man na-eke rice mana ọ na-emelite ihe omenala o wee ruo mgbe e bidoro ikwu okwu n'ọja one guy wee chebe ochipụta wepụta ọja ewesị ihe eji akpọ na-awa ogbu ehi maka anyị nwebe eme ịpị kanta na anyị na ya na-aba aga anụ ịma na-azụ isi n'ọja o nwere klaasị iji eru n'ọja ụmụ ụmụazị ejila etu a nọ na ndị okeshọn na-achọ ịdara ego ụmụazị anyị na-ekwu na egbu ọja pepe ha hụ aka na-egbu ọja n'ọdụbe gịnị ihe ekili a maka enweghị ike inye m ego na-asị m ka mụ na gị kee ọsọ anya ka m ji enye gị elari ya so ndị a bịazie anyị ruo ebe a dụmanụ bịara iji ego enyecha na anyị 10,000 ebe wepụtazie gbuo anyị na-akwụ ntị kanta na ọmara egbu ọja na-agbagobe ọka maka onye ọka ka ọ bụrụ ebe a so asị ya ngwa ọ bụrụ na ị ma egbu ọja ngwa kpọọ nwoke tegete o menwughị ihe emechaa dụma were pụtazie 50,000 debe si na onye kpọta ihe dị etune ya were gaa Ashakpọ Nwebileme kpọọ Ashakpọnụ kpọọ mkpọ oruzie tọn ya o menwu ihe nwanne m ịma ihe njikwute okwu ka m si dịrị na-akpagharị n'amụ ọja ahụ maka ịchụ ihe n'ike amara na ndị ọgbọ m na ụmụazị ahụ achụta ya si chụta ya taa si nweta ya taa ama m ịghọta onye ahụ na onye ahụ amụtazi ọja ahụ maka ọ chọọ na iji ekpe ego ya na-eme riru o wepụta ya n'ọnụ ya si chief nyelu m ego ọwụkwaghị ofu onye akarịa ju enwere ike ruo 2010 na-akwụgharị echefuzie na ọja wụ ihe eji ekwu okwu ọ dị mma na mmadụ chọtakwa ihe eji na-eri nri mana ọ dịkwa mma na mmadụ mụrụ ihe aha ọfụma ma ihe a mụrụ amụ ka ihe a gwara agwụ so ụfọdụ ha meke chọọ ya n'ike gwọkpụkpọ ụfọdụ ihe tinye ya ka o wee na-aga mana ndị Igbo kwuo ya nọ ndidi nọ nwata nwee ndidi onwe awere na onye mmụọ ihe ọghọta ya na ihe a mụrụ amụ ka ihe a gwara agwụ
na aka aja aja na-ebute ọnụ mmanụ ihe niile ọkwa ndị be anyị kwu ya. So onye ka ji bịa ka nkene gị ka ngosikwa ndị mmadụ ije nje wee mụọ ọja. Abịa m na-achị na mụọ ọja n'aka Eberike na-ewu ewu, jee n'ama esi gbuo ọja n'aka ụzọ mmiri, jere Ụmụuchu gbuo ọja n'aka Gbajo. Ere Ụmụuchu be anyị ọ na-egbu ọjara ịgba mmọnwụ, m na-ekiri ya mmanwụ na-achụ ọsọ adịghị m na-ama, m na-ekiri ya. Ọ nke m na-enene Eberike mmọnwụ jekwudo pịa ma pịa m anọ ebe ahụ m na-ekiri gị ka m fụ vision na mmadụ nwere ike na-egbu ọja ọ yaghị eji na-akpagharị na-ayọ ayọ, maka ịma ịnọ ana na-egbu ọja a na-egbu ya ekwugharị ha a na-ekiri gị. So ọ dịka John Coltrane na-egbu saxophone in jazz, dịka ebe ọkwụ Louis Armstrong na-egbu trumpet na jazz, ma ọ dịka Fela na-egbu afrobeat na-egburu onwe sax ya ọkwụrụ ebe ọkwa na-ekiri ya were ya na-akpagharị na-ayọ ego. So that image mfụ na nwata m ebe m na-ekiri ya apụghị m apụ n'isi. Now today I travel the world were ọja na-ekwu okwu a na-ege m ntị. Ịkwụọ m ụgwọ m bịa gbuo ya, kedu ndị na-ebe a kụzie ihe a na-ege m ntị. If I had known na ụdị ijere ka ị bịara, ndị ahụ n'ebe ahụ bụ ndị my age grade meeting ka anyị nọ ihe ahụ, so nri ka ha na-erizi wee na-akpọ aka ndị na-asụ onye a na mmanụ na ụdị ije a ka ị bịara. My senior brother nọkwa ebe ahụ nke tọ direct, ọ gwụrụ onye ọzọkwa bụ jeep nabata ebe ahụ mgbe ọ na-atọ nta. Ọ my senior brother, my cousin brother, he senior me, ndị na data mmanụ na ụdị ihe a it call for celebration. So ndị ji grade njere I like ya wuwe ma ọ na ya na-ebe a na ị na-ekwu nkata maka ọ dị nke ahụ na m ga-agachi ya ha azụ tobisisi mmanụ kwuo n'ụdị ihe a mmanụ m alụ nwaanyị na-atọ mmanụ na ụdị ihe a ndị nwe m jere anụ ewute ụmụaka m because ihe a na ọnọdụ ka promotion, that is the thing. Ị na-alụ nwaanyị na-atọ kekara aka ụzọ mmiri zikwa mma ọsọ n'ụwa ofu anụtagoro ofu alụta. So very soon Chineke ga-eme ebere. Chineke eme ebere. Nwa na-egbukwa ọja. Wow, ka eje ndị 8 years mana na-akwụrụ m ka ọ gụọ obodo ọja. Maka gịnị? Mba, ọ ga-anara ya ego dị n'ọja, so ọ ga-anara ya ọ ga-anara ya skuul ọ na-eje. So onye bụba ọja na tender age nwa na nwe o mere m arụ ife niile m na-emezi na ahụ by nkaramanya duto gị na everyday ị ga-anọ n'iro ishigbo onye a na-apụta ishigbo onye a even if ndị eji grade ma na bụ ha nwa ọjara wee ha na-eche mgbe ọ ga-ada ebe ahụ mana duto ka iche ekwu ka iche m wee na-asị ka m gbapụta ebe a ọ bụ ihe esetichana m ụdị oche esetiere m oche na-agbamara gị ụlọpịnata n'ọnụ na-agha ekwu mana m ga-amara na this type of thing ka ejiri bịa ma onye gara agwa m ya m gwara chairman na-asị na o nwere na-asị ya na-abịa ebe ekele m maka ọja nkụzi eri so kwadobe sa ndudu na unu na-eri unu erichana na ha ga-eri ndudu ma ha bịa ncheta ka o nwere ndị oyibo kpọrọ surprise o sighị n'obi pụta anaghị eti ya ude adịghị akwado ya akwado. You surprise me otu a ka ndị na-atọ mmadụ si na-atọ ha anaghị enye announcement ma ndị na-egbu mmadụ, so onye chọkwa ime ezigbo ya nya meka ya onye cheta ezigbo ihe ọya ma ya mee ya ozugbo mgbe ụfọdụ emewe njikwa eme ya late. So ịma ọsịsị nwanne nya aka ya na-akpọ m this is one day. Ya sị gị na mba bịa gbara gị Christmas ama m ghara egwu enwere ka m gwa gị ya 5 days ahead je kwadobe shibe nri achọ mba nọrọ mbe m nwara nọ ụdị ihe a ka eji bịa mgbe m mfụrụ ime afụrụ m ụlọ ebe ahụ ọ dị surprise ka nwoke abụgotere si aka ezighị ya sị na ịbabara ebe nsị ya ma aja sị na gị tọọ n'ọbak mmanụ na ụdị ihe aga m agba maka bendisi na-azụ ebe a aga m si ebe agbada saịdị ụzọ agabara Enugu eche m ịbịa n'ugobe nwa ọnụ orie ka ị dịrị akụzi m ọzọ ma were akụzi ka achọ ịkwaghachi na a na-akpọrọ ya n'isi kpọọ ya Chinidegwu ebe ọnọdụ ka
etonu a na-etonu itonu tie dịka phone call mpịa nọmba gị mkpọọ gị so ịchọ ịkpọghachi na ịkpọrọ n'isi 0803344 yes so ịma ndị be anyị dị na-asị na onye tụfuru ọja o ji akpọ ụmụnne ya ihe ọja ruo owere ọnụ ya wee gbuo okpoko ya mọ n'eziokwu so ịchọ ịkpọghachi na ya kụzitere were ịchọ ịkpọghachi na ịkpọrọ erizachiri ndegwu egbe bụrụ ọkụ asọ ya wụrụ ịchọ ịkpọ ụmụchi kpọọ uchu ala nsọ adị na-akpọkwa enyi ezekọ enyi ezekọrọ ma iji ekwu nwunye na ọja nkata ka eji ya ọ bụrụ akụ akalabọ ya ma esi kpọọ ya ma esi akalabọ nkwụ so that is the thing akpụ okpokoro isi so ụga ntụtụ akwụ ebete Igbo amaka akọkwa na ọha igiri ihe niile abụ ihe jicha ọja ekwu ihe a na-ekwu na ọja buru ibu ọja bụ ihe eji akpa nkata onye n'ọnọdụ ka onye atụtụrụ maikrofon were gụba egwu ndị ị ga na-esoghite etu ọ ga-esi atọ ndị mmadụ ụtọ ịma na ndị mgbogo ọka saịdị anyị na-ama ihe bụ ọjọọ matara nwa oroto ojizi were egwube egwu ekwukwa nwa oroto ha na-egbu nke ha na-egbu anyị na-egbukwa aja na wee iweta ha na ọja wee mmara na ọja na ọka ka ochi na ọka ka igoro ọja abi mana nke bụ ebu ọja na-awụ saịdị ibe ba ya ka ị ga-afụ this type of design ga na-awa arọ ndị izu ọgụ ka nyere go no otu ọja nwee dialect otu a ụmụchu si nwee dialect nke nwee ka onu ndị be anyị dị ma iyi nwekwa ka onu ndị ọka dị otu a ka ọ dịkwa n'ọja ijekwa saịdị ijekwa n'Enugwu nwekwa ka onu ndị Enugwu dị n'uche nke m nke ndị na-eme ụka nke ha si hazite nke ha ma nke be anyị ọja be anyị na-ekwu okwu rinne okwu ka anyị jikarị ọja ekwu karịa ịgụ egwu saịdị be anyị so ikwu okwu ogbo oturugo ya na-agba ihe na-eme n'ọgbọ kpọọ ogbo oturugo kara akara gwuru egwu na agwọ nọkwara mana eziokwu ije gụbara ogbo oturugo egwu ọ bịara igbu egwu you are welcome. You're welcome. I'm glad. So anyị agbapụwa okay na ije ka dị anyị n'ụkwụ okay ka anyị ruo ebe be anyị daalụ nwanne m hey na-akwado so m na-akwado iwepụta album and egwu Igbo maka agụụ m music na University Nnamdi Azikiwe University ndị nkụzi nkụzikwara m ọfụma mana batakwa na obodo dị iche iche n'ala Igbo gụzie music nke Igbo n'ala Igbo maka anaghị akụzicha na university so wee fụ na ezigbo obili Igbo ọ na-akpọ ụbọ na-agụ egwu ọgụ sị ma ọ ka olowe ife ọ na-agụ na ọ naghị elu ya na o ji egwu a ju ya arụ ebe ọgụ si onwe ọsị ya na-akụrụ ya ekwesị ya jirikwa nwayọọ wee na-akụrụ ya ogene si ya na onye ji nwayọọ anaghị emerụ arụ ọnọ si na nwa amụrụ na mma dị eme obodo ngana gịnị na-awụ ihe obili Igbo na-ekwu n'egwu ọrụkwa ọzọ emena Nsugbe ọ na-akpọ ndị Igbo na-asị na sinsi ndị ọka ji kpụwa egbe na aka akpụgo automatic rifle na gọọmenti epere attention ọ sị na ọ na-agụsisi obodo dị iche iche na-eme nnukwu ihe si na gọọmenti epere attention ọ na-agụ ya n'egwu ihe dị ka perikoma akwụkwọ nke ọgwụ sị na omenala ya na-esozi okwu na onye ọ na-emeri nke dibịa Mike Ejeagha gụọ ọsịsị were ilulu na-ebikere ndụ si na-echemi ihe echemi ọgụọ ome ka agụ gụọ ka esila onye isi oche egwu dị iche iche so ihe ndị awụ egwu Igbo ngụ wee gee ntị wee ghọta ihe wee egwu obili Igbo gụchaa ọkpọ onwe onye ozi ọma maka na egwu Igbo n'idighi itinye Jesu Kristi ka o wee ghọọ gospel
ma egwu Igbo na onwe ya na-emetụ n'obi egwu mmụọ otu a ka ọja dịkwa so ahụ otene ihe dịka ahọ iri na-agụ na-eme maka orugo ahọ iri ise orugo ahọ iri ise na-agụ ihe dị n'egwu Igbo ụbọ ọja ese ndị Mbaise ogene ndị Ọka ekwe njima ufie acha dịchabe ngedele egwu na-amụ ya na-akụ ya na-akụzikwara ya ụmụaka ọ maka enwere ike si na nwa ya dị 8 years ahịa ha na ọ ya egbu ọja maka enwere m akademi ha na-akụziri ụmụazị ọ na-amụ ọja aha na-amụ ụba aha ọ ghọta ka o esi tinye ya n'akwụkwọ maka o nwere nwatakịrị na-akụziri nọ medicine kịta second year medicine na-egbu ọja ma nwaanyị dị na ya ma nwoke dị na ya so mmiri na-arị ugwu ogbu ọja eze enyi ọha so ihe niile ọ chịkọwago wee sị ka nchịkọ ya n'egwu were egwu a kụziere ụmụ ụwa ihe dị n'egwu werekwa ihe dị n'egwu a kụzie ihe dị na ndụ ka mmadụ fụrụ mmadụ ibie n'anya ka ma ihe dịka na ndidi wee jee n'ụwa na ihe dịka n'oge echi ka mma ihe dịka na-aka chi na-edu mmadụ onye chi eso nwe ihe na-eme ihe ndị a dịcha n'egwu a so ọmụala akpọ Chukwudi yawa bụ thanks sir. Okay, daalụ sir. Mmiri na-arị ugwu daalụ onwe si na ọbụla sọ mmiri na-arị ugwu ọ bụrụzi obere mmiri na-arị ugwu n'ebe a ka ọ anụnụbekwara afọ mmiri na-arị very deep. Onwe nke bụ obere mmiri na-arị ugwu anyị ma mmiri na-arịkwa ugwu so ibechakwuo ọja na ọja ị na-agazu m ahụ egwara m ndị a na ihe ọma mere anyị ịma a na-agba ya ọja mmiri otu a mmadụ si aṅụ mmiri akpịrị ya wee kpacha ịma mgbe ị kụziri m isi na mmanya na nwoke ya na-enye ọnwụ brandi ka ị na-agwụ ihe tinyere brandi ọkwa anyị na-aṅụ brandi gị na-agbari ya koku ọrụ aka ya ka na-ọmụta ya na ihe anyị na-aṅụ ka ya na-eri Hey!
ya gbara n'ukwu ose. Ọjà nwekwa full stop. Pim pim. Oh, asị na anyị ga-adị nọ. Ise. Eze ọja. Ndụ gị na ndị gị na-akwụ wee bịa. Ndụ gị na ezinụlọ gị. Asị na a na-ahụkwa na agụpụ ụzọ, agụpụ ọnụ. Na-asụ ụgbọ na-ebu akụ. Na-butebere gị akụ. Na-agbakọ ndị mbụ na ndị egede ala ụmụ otu alaghachina. Ala agụata ala Anambra. Anyị so n'ọkwa na ọjị ka anyị juru. Ọkwa na ọjị ụtụtụ. Na-asị biko anyị sị na ojiji ama mmekwa ife ọdụ na ama mmekwa ife. Anyị sị na ife anyị akụbana na ọ ga-aka na ndụ. Anyị sị ya chere mmadụ ya rukwa anyị aka. Na-asị biko nụ arụ bute obute ọ dịka ọma ngwa gwụ okwu ọ dịka ọma mbutezi ọzọ. Na-asụ nụ biko gbakọkwanụ ezumezu ukwu ezumezu nta. Aja na ukwu aja na nta. Ichie ukwu ichie nta. Na ngwurube obibe eze nwa ka anyị nọ. Mana ọrị ka anyị pụta. Ka anyị zuo ike. Wee na-ewere ọkpa wee jekwute nka. Anyị na-asị biko ihe ọma ya rukwa anyị. Ife anyị kwu. Na-asị na onye nwatakịrị a bịakwara n'ebere bụ ihe ọ na-achụ ka ọ na-eri. Ihe ọ ga-eri ka ọ na-achụ. Azị ihe ọ ga-eri bịa nke ga-eri ya bịa na. Anyị abakwana na ya bụ ubi. Anyị arịkwana na ya bụ ọjị. Igwe megide na anyị ga-akpị ya nkụ. Maka na ka esi eme abụrụkwa na amara. Na-asị biko anyị sa igbo n'aka nne na ị ga-ebute mma, igbo n'aka ebe ị ga-ebute mma. Anyị sakwa eche gata na abụọ njiji. Maka na amara na tutu ntụ ada etukwa n'ọkpa nne ya na ajalịja. Maka oyi abụ na nụfere iyi ya amacha ọdụ. Nọọ ife anyị kwu. Na-asị biko gbatakwanụ ezumezu ukwu, gbatakwanụ ezumezu nta. Na-asị ụnụ biko nụ. Anyị sị na oji ihe nwata weliko ya ka elu akara ọbụ ya owetuo. Na-asị biko nụ na-ekwe na ọjị ka echi ndụ nka. Na-asị biko kwụrụ ụmụaka egbu gị n'ọja nke kwụrụ mmadụ ji egbu gị. Na-agbakwa ọmekwu ya biko abịa kwụrụ gị na gị nwa obodo na ị nwerekwa ọnụ n'ime ọja. Maka na ọnụ ka anyị ji ekwu ihe anyị na-ekwu n'ọja. Anyị ama mfụta nwutukwu ọnụ n'ọja anyị. Anyị ama mfụtakwa nwutukwu ọkpa n'ọja. Ihe anyị na-ebute n'ọja na-abụ ihe eji achọ ndị mma. A na-aja pounds, a na-aja dollar. A na-aja hero. Ọkwa na ofu ọja na ewere na m ihe dị n'ọja rụọ ụlọ na be m. Were ihe dị n'ọja goo moto. Were ihe dị n'ọja mụọ na amụmụ ejima ma everything. Na-azụkwa na ụmụ m. Na etu ka nsị na ọ ga-eme na ndụ gị n'aha ekekere ala. Na-asị biko nekwe na ọjị na ka ụnụ taa ya n'ogbe ka taa ya n'ibe. Anyị na-ekwu na biko na ọjị na-agbajie ndụ gị gbajie. Ọjị na-agbaji ndụ anyị ga-agbaji. N'aha ndị ekekere ụwa na ndị ala. Ise. Chukwumanjo. You ready to go? Oga Patrick, Pat, ya were ni, no were. Welcome nam. Ina emekwa. Yeah. That were no ọjị ya wa no ọjị. Well, I must move because when he did that.
I think 100 more than half one by one. Yeah. So I must make sure in the next 2 hours, then we're something substantial. Okay. Listen. Alright. Throw was short. Thank you, sir. I am Gerald Eze, and this is Theoja.